Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na agwa akpasoro Akụbụzọ mere ka ahụ juo ya oyi. Ọ chọkwaghị ikwu ihe ọzọ banyere ji ahụ. Ọ hapụrụ ebe ahụ na mwute. Ka ọ na-ala, ndị obodo ahụ kpọrọ ya Ọkpakụ Erieri. Ụfọdụ na-atamusi ahụghị ji eriri eri ọ bụrụ nke eriri n'ala. Akụbụzọ buru oche na ite ya laa. Chinedu lọghachikwara be ha ka o nyechara nna ya ukwu aka tinye ibu n'ụgbọala. Ihe jikọrọ Akụbụzọ na ndị Abangwu agwụla. Ọtụtụ ọdachi kwudoro ya ebe ahụ, ma ọ bụrụ ya ihe ịnya isi na ọ kpatara akụ hie nne na ya. Ọ bụ ihe o chupụtara n'aka ya ka o rigidere n'ebe ahụ ọ kwagara. Ụfọdụ ihe dịka otu afọ ka o risịa ya. Akụbụzọ bidokwara ịrụ ọrụ ugbo ebe ahụ ọ gara. Ọ bụ eziokwu na ala adịghị ya, mana ọ gbalịrị nweta ala ebe ọ na-arụnye ọrụ ugbo. A sị na agadi nwaanyị anaghị akarụ nka n'egwu ọ maara agba n'ịva dịka n'Abangwu. Akụbụzọ ahapụghị ọrụ ugbo ya. Ala dị ụkọ, ma ọ gbara mbọ nweta ebe ọ kọrọ ji, kọọ ọka, zọọ ose na tomato na akwụkwọ nri dị iche iche. Ndị nkụzi ndị ọzọ zọchara okooko, ya bụ falawa mara mma n'ihu ụlọ ha. Ma ihe Akụbụzọ jiri chọọ gburugburu ụlọ ya mma bụ akwụkwọ nri dị iche iche dịka inine, gbọrọndị, ose, ọkwụrụ, tomato, akịdị na ụmụ akwụkwọ nri ndị ọzọ. Ọ hopụsịrị okooko dị n'ihu ụlọ ya n'ihi na ọ sịrị na okooko niile bụ akwụkwọ nri abụghị akwụkwọ nri n'ihi na anaghị eri ya eri. O kwenyere na okooko na-ama mma ile anya, ma akwụkwọ nri dị mma karịa okooko. Gbalịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.